Dr. White. Peruano. Bewano, ana ada nego. Bewano, ada wego chigeji. Ya udi jeje ada ego. Biko, ya udi time ikushi moto. Let us go. I'm ebe I get. Alo, ka ga menya na-eme. Anyị gaji achịpụrụ ụzọ 999 na Akpata. Anyị gaji achịpụrụ Akpata. Zere Nnadi du anyị aga. Ekwuru nwa ojii so anyị. Ajọfịa Mbanụ nyaga aka. Anyị gaji achịpụrụ Ndubuisi Ezala ụzọ 999 na Akpata n'Orie Ezihe.
anyị gaji achịpụrụ ya akpata ka ewepụ ya aka n'oche taa. Oke mmadụ nwụọ, oke mmadụ elie ya. Oke mmadụ nwụọ, oke mmadụ elie ya. Oke mmadụ nwụọ, oke mmadụ elie ya. Ndị isi eze ala nwụrụ. Anyị cha ga-achịpụrụ ya akpata n'orie ezi ihe. Anyị chịpụrụ ya akpata wụsara ya ọmụ n'orie ezi ihe ka anyị wepụ ya aka n'oche. Zere Nnadi so edu anyị aga. Ekwuru nwa oji nọ n'azụ. Ajọfịa mba anọ. Na ya na Ajọfịa mba the latest mmanwụ na mba anọ. The latest mmanwụ na mba anọ. Ajọfịa na mba anọ. Ajọfịa na mba anọ. Nganga mmanwụ. Nganga mmanwụ. Nganga mmanwụ. Nganga mmanwụ. Ịnyanga. Eze dibịa Jilọs Wosu. Anwụchiri. Emechaa gị gwa ihe gbasara Ajọfịa mba anọ. Otu o si bịa na otu o si kwado anwụcha. Oke mmadụ nwe oke mmadụ elie ya. Onye iji pụta taa ka ili ụzọ. Ka ị gaa ilie ụzọ, ọ bụ oke mmadụ. Yes, we know. I know. Ka akwere ya ugwu anwụchiri. Anwụchiri. Anwụla. Achịpụrụ ya akpata. Yes. Yes. Osa Igbo. Ọtọ ugbo onwe ya. N'ọnụ ugbo ndị nwụrụ anwụ na ndị egede a na-ebuli ya elu. Ọ bụrụ mbọ n'elu ụwa.
Lee ihe ọ na-agwa n'azụ. N'ụbọchị taa anyị bịara chepụtara ụzọ na-akpata n'ime ahịa anyị na-ewepụkwa n'aka n'oche n'ụbọchị taa wee ruo mgbe ọ ga-apụta na mkpe. Ụzọ legwa ji nke awụ ọnụ nga ndị ọjọọ ahụ enwere agbara n'elu aja ahụ. Ugbu a ụzọ dị mgbe anyị na-enye di ọjị ị na-eri n'ime ala anyị nwa na-eri n'elu ụzọ lekwa ọjị lekwe na ọjị. N'ụbọchị taa anyị na-ewepụ ụzọ dị mgbe akụ n'oche ụzọ zere nnadị. N'ụbọchị taa ihe ọ bụla ịkpatara ụmụọzụkwụ m ga-eri ya ọ gaghị ọgbakọ anyị na akpịrị anyị ga-arụ n'elu ka ụzọ. N'ụbọchị taa ebe anyị na ya hụ ga
ma m hụrụ ọnwụ anyị ama ka o sitere osi na mmadụ osi n'elu osi n'ala ọ bụrụ osi na mmadụ ụzọ dị mgba gị riwe rifere onye ahụ ya kwela onye gịna dị mkpebiri ị ga-aga ije ije n'udo edịga m ga-egbu egbu ndị ime ihụrụ ndị ukwu jiri ihe dịga m ga-akpụgbu aka a na-ekwubi okwu n'aha ụzọ dị mgba ụkwa m jiri gaa ka anyị ga-eji ihe agwa kpụrụkpụ ọjị ekwere ọjị ana m ọ ga-eji ụzọ ekwere ọjị ndị anyị mbisi ike anyị otu a ka ọ ga-adị uwe ruo mgbe ebi ana-eti ụzọ anyị na-enye gị n'ime ala anyị na-eri n'elu a n'ụbọchị taa emegburu ọmasị onwunye jikọta ahịa nna gị na arie agbata ihe ọ gaghị ahụ anya nwoke n'aka biko ọ na-ahụrụ otu ihe si dịrị enwe onye mmiri ya nwụọ onye ọgbakọ gbagala anyị kpebiri ebebicha ga-eji otu karịa onye ama na mmadụ ga-adị ọcha onye ọbụla weta akpata ya chịsọ onye ọbụla chịsọ ọmụ Ndụbụisi eze ala onye anyị ji ụzọ mara ịhụnanya mere nwe omenala ọwa ya anọ m nga ọmtige n'ikuku Ndụbụisi eze ala nna m ukwu ọwa ya ọmtige n'ikuku ihe m na-eme mgbe iri ndụ ka m meghere ṅụ n'ọnwụ gaa n'udo achịpụtara m akpata gaa n'udo Ndụbụisi eze ala gaa n'udo ihe m mere na mmadụ ma emere ya na mmụọ gị gawa ị na-akpọ m sị mba ebidora ṅụ ihe ọgwụ ete m ji ebidogara ya na mmụọ taa gaa n'udo gozie ka a na-eme ọmasụ ya emekwela ebe anyị nọ ekwela ha chụwa ha chụta anyị onye ọnwụghị onye ọnụ n'aka gị rie rifere ya gị na-aga ya na-eso m ogu ka m na-atụ onye gburu mgbuwere onye na-enweghị aka dị n'ime emekwala ihe ọbụla asụ ya gaziere n'ebe ị nọ iwe onye mmadụ iwe onye nwere mmobi mmadụ oji oke obi ọma ma ochi n'aka mmadụ ma ochi n'aka agbara maka gacha ịma Ndụbụisi eze ala gwa ntị gị dị ya ntị ọ dịkwa Ndụbụisi eze ala ntị ọ dịkwa gwa ịnụ ihe a na-agwa gị ya na agịrịga nọ nga nye m agịrịga nye agịrịga ọdụkwa agịrịga nọ nga ọdụkwa agịrịga nọ nga ọdụkwa agịrịga nọ nga ọdụkwa agịrịga nọ ya ọdụkwa ya nọ ya ndị so nwere ihe oge adịghị n'ahụ bịa were mmanya ndị chọrọ inye na egwere na-amaghị mmanwụ mmanya ahụ
Mana tanja adụkwa agịrị ga nọ ya nna were otu dị a were otu gị na ama aka gele gele mgbe ọ gwụrụ ọ na-asị were otu gị nọ nga ahụ apịpị aka chere awa ụda kamanya na aṅụ ọka agịrị ga biko